Ebe fa bless okwu. Hey! O mekwere na nna. O mekwere n'eziokwu o. Hey! Ịma na omenala onye ọzọ ọ dịka na ọ bụrụ ife mere. Evulu ozu onye ọzọ ọdụ ka ebubo nkọ ebe ndị baịtụ niile. Hey! Adị sọ. O! Adụkwa egwu. Onwe nọ ife mmadụ anaghị na-afụ. Ya dịba na onwere ife Chukwu na-amalọ. Onwe nọ n'ime ekwentị na nkọ. Onwere ife Chukwu na-amalọ. Ha! Nwa dị sọfe. Asọ gị dị ka anyị na-adị ife nke. Ya plane wa crashịrị nnọọ. Onwe nnọọ ohu onye hụrụ n'ime. Ị na-akasụ nnọọ Chineke n'aka na sevuo nnọọ nwaanyị. Sevuo nwa gị nwaanyị na. Onye fọdụkwa afọ survive ya bịa bụrụ onye ọcha. Ebe o si ewute m. Ọ bụrụ na nwa m asị survive ife anụnwa, ife m anaghị enwe aṅụrị. Ọ dị ụtọkwa na ife na-ewute m. Ị ma mmadụ isi na plane, mmadụ isi nọ n'elu ka mee kilometers ọnụ. Pioro hụrụ gwa ala na ọkiriko onwe ọdụ nte asọ mba Chineke kwụọ n'ihe ọjọọ nwa ka atawo onwe na afọ onye kpọrọ si wee na-ebe na ozi na-edi mgbe ihe a na-eme Adanna dị o Adanna dị ime ọ ya arụcha mma ndị ahụ esmaili nne bịa ụmụ ka na nke oke ọ nawo ọnwa mme nwaanyị Nendono, asị ga-abịa bele ọnụ. Ọnụ kwube. Adanna. Papa gịnụdụ. Paparipa. Nwa m nke nọ India. Onye ebe dị ya. Sọ onye ka nọ India. Ọ ya nọ India. Ebe a plane crash. N'ụtụtụ nya ka ọ batara. Ọnụ ụgwọ. Ọ gịnịkwa? Paparipa. Iji tọrọ ọfụma wee bịa. Tụtụ ọfụma wee gwa m. Ọ gị gwa m. Ọ gị gwara m. Ọ gị gwa m. Ebe na wee gwa gị. Iya laptop. Paparipa. Iya laptop. Paparipa. Iya laptop. Na-ajụ ajụ were. Iya laptop. Gwa na were ekwu na news. Ana ịrụ na nwa masị na-abata. The one nigga tell What's going on here? ya we no ụmụ ya agwa ha eji enwe no hofu onye ejidere iwuru isi hino ya wu isi hino ntutu anaghị eto na ewe wuru nwa m ka ị chọrọ igbu ewere m ọgbụ mgbe ọgbụ nta gbuchie ya iwe jekata wuru nwa m bube ya nwa m ji anwụ na ya plane crash wuo ya nwa m ji anwụ na ya plane crash wuo nwa m ji anwụ na plane crash nwa m ọsọ nwa m nne gị dọpụrụ m bingo tọpụrụ m nkịta ọkụ wuru ụlọ tọpụrụ m nkịta alụọbịa ibere ya nwa m na plane crash nsogbu adụghị Shot by Chimasin Visuals.